N'isoro ihe 200 n'ime wetara m na-enye gị change. Ọlọ change ka unu nọ na Naịjirịa. Mkpụmkpụ change ka kwuru. Ọsọ unu mara anya change. Ndị ihe na-akwado m ibe a. Digital ka anyị nọzi ihe. Eyiri m nwe n'igbe ọkwa ji invest webata. Ọla anyị niile nọ n'ime asfa. Nwanne m ọ bụrụ ya mere transfer. Mwa na transfer. M akaụntụ m n'isi. Ọdọgwu nne na m bụ akaụntụ n'isi. Ụlọ ya na unu akarịkwa ụgwọ na egwu. Ime mmadụ wee unu arụ na ndụ. Ime m na-achọ ka m mere n'elu. Agụ egwu m. Before locate ya ebe a taa. Agbanyere kata m ihe niile mma. Ego ntị egwu. Ntụkwasị na nchọrọ. Chukwu enye na m ya. Ịkara ịga nwa eze. O nwere Chukwu obi ya bụ mmụọ. Chukwu bụ mmụọ. Onye cheki ebili na onwe ya. Onweghị isi mgbere, onweghị isi njedebe. Olise bụrụ iwe ọkịka ibe niile. Nwanne m na enwere ụzọ mmụọ na-abụ ihe sokwa m ibe a na-ekele. Mmọnwụ ekele ya na mmọnwụ na-ekele. Mana eziokwu. Mmọnwụ na-ekele ka ya bụ Chukwu na onwe ya. Mmọnwụ ekele ka ya na anyị akata akara adịbụ usu. Ya zaba nke ndị nne ewu ya. Nwanne m nwekwa ugwu. Agụdị m nke ọzọ agara ya na-eche. Ebe ike ọ ya abịa ebere. Ime mmadụ na oge ahụ.